EKULIEAKA kweli. EKULIEAKA kwezi oli. Ọdụmma EKULIEAKA. Onye a na-ekwu maka ya nọ. Ọ bịakwa were ọnọdụ ya. Maka mgbe a ga-ahapụ isi aka na-agba oriọ. Hey! Odozi obodo nnọọ. Ịbatana ịzụ ọrụ nkwụrụ n'obi gị. Anyị na-akpọkọta mmụọ ala ndị ichie na ndị ọkpụ na ndị ege. Ha lekwe nwa wepụtara onwe ya ime ka obodo kwudo mma. Anyị na-abụ ndị aka ji ọfọ. Ndị na-edozie ala ka ihe dị mma. Ka anyị bịara nga ka ikpere ya ekpere Chief Dr. Onyeka Umeugo. Odozi obodo nke mbụ ọfa EKULIEAKA Obodoukwu Autonomous Community. Ebe a bụ Palace of Peace. Obi udo. Onye bịara ebe a na-enweghị udo na-enweghị ọganiru ya chefuo ndụ ya. Maka ebe a ka Chineke kere anyị na-abịa. Maka ebe udo dị ka onye nwe anyị na-abịa na-ewere ọnọdụ. Odozi obodo ha kpiri okwu ụnyaahụ. Ihe anyị na-eme ihe a bụ iwere ha nye n'aka Chineke ka o butere gị ụzọ kwetere gị azụ. Ka mmụọ nọ n'EKULIEAKA soro na-achụfuru gị ndị iro na-emeghere gị ụzọ ị na-aga n'iru. Maka asụ gịnị nupụta ya wakwara chigechi ka anyị na-asị ya dịrị gị mma. EKULIEAKA ga-adịkwa mma. Esi n'aka gị dịrị anyị mma anyị ga-ekele gị. Anyị were na-akpọkọ ndị ichie na mgbute ọkpụ na ndị egede. Ha bịa were mmanya were tụwara nwata ọbụbọ mmụọ ọbụbọ mmadụ. Gị were ya ụzọ ya emesiri gị emesi. Onye na-enye enye Chineke ị ga na-enye ya mgbe niile. Chief Onyeka ọdụwe na gị agọchikwe gị. Ọ bụghị ọ ga-agọchi gị bọtụ agọchikwe gị. You have remained blessed in your life. And as Chineke, mmụọ elu mmụọ ala, mmụọ na-edozi ihe ọma, mmụọ na-eji anyị ihe ọma. Otu a ka ọ ga na-egosi ya, ya na-ewetakwere n'anyị ọ na-EKULIEAKA. Anyị nọrọ n'aha ekele Chineke ya mgbe niile, bụrụ ndị ga na-enwe ọṅụ. Were odozi obodo, were n'anya isi na-EKULIEAKA, ihe ndị a ka anyị yọrọ. Anyị kwere na ọ ga-emezu. Ya dịrị gị mma dịrị anyị mma site na Jizọs Kraịst onye nwe anyị. EZEKULIE! Hey! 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 Hey!